Ndị anyị ekenekwa unu. Ndewo. Na nke tata anyị ga-eneba anya n'isiokwu bụ Igbo afụrụ onwe fa n'anya. Ọ bụrụ na ya afụrụ onwe anyị n'anya, kedu ife merụ ebe edejibe onwe? Ọ bụ isiokwu anyị ga-eneba anya n'ụbọchị nke tata. Onye mụ na ya ga-etinyekwa n'ọnụ n'okwu n'ụbọchị nke tata bụ Maazị Chukwuebuka. Mụ onwe m bụ Igwe Ebuka. Ngwa ka anyị tụtụọ ngụga. Maazị, biko isiokwu tata ọ pụrụ iche na achọrọ m ka anyị na-ebi ya ezigbo anya, maka na ọtụtụ mgbe ka ndị mmadụ na-adị na-asị na Igbo afụrụ onwe fa n'anya, Igbo afụrụ onwe fa n'anya. Ya bụ ajụjụ, ọ bụ eziokwu ka ọ bụ na-enwe ihe mere edejibe enwe? Ndewo nwanne m nwoke. Ya bụ okwu agbara ọkpụrụkpụ. N'Igbo afụrụ onwe ha n'anya a na-ekwu, ọ dịkwa ụzọ abụọ. Onye dịka mụ wee kwetara n'okwu ahụ na Igbo afụrụ onwe ha n'anya, maka na ọ na-abụ ọnọdụ jọba njọ, onye ọbụla ebido tụọ nwanne ya egwu, maka na ịmara ebe ihe na-eme gị si wee na-abịa. Igbo afụrụ onwe ha n'anya bụ maka na akụ na ụba dịka onwe ndị ọ na-aka ya iche. Mmeri Igbo ji wee sị na ọ na-abụ ụmụnna nwezie akụ na ilu na ana. Ụmụnna nwezie akụ ilu ana. Ka m were ụfọdụ obodo wee maa atụ. Ka m were ihe dịka Anambra steeti ka m were maa atụ. Ọ bụ na ị na-ebe anya nke ọma, ị ga-afụ na ndị Anambra na-eme onye fụ ụzọ nye bụ onye kpata ego. Ọrụ mba ofesi, obere ogo ọkpọpụ onye ọzọ akpọpụtakwa onye ọzọ. Mmere o ji abịa n'ala Igbo taa, ọ bụrụ ọnụọgụgụ ha bịa kacha wee nọ na mba ofesi. Mma sikene gị na ilu ama mbụ nnukwu ibu n'ebe ahụ, maka na ụmụnna ha nwezuru akụ. Mana oge ịbịa bịa n'anya, ọ dịka akụ na ụba o nwere ndị ọ dị n'aka ha iche. Ka m nwere na ihe na-esiri onye ọbụla ike, onye nke ọzọ mesie onwe ka ihe si bịa mee ọfụ ụzọ, onye aha kwesịrị inyere ndị ọzọ aka ka ndị afụke n'ụzọ. Mana ọ bụ na inyeghị nwanne gị aka ka ọ fụke n'ụzọ nweta ihe ọ ga-eri, ọ ga-eme nwanne gị ahụ onwe ka ọ ga na-esi na-afụta gị, ụmụ iko ga na-esi wee na-afụta gị, maka na gịnị? Ikwu adịrọ ka ibe ya. Ọtụtụ ndị mmadụ na-eji ọgwụ egbu nwanne ha nke a na-ebe anya nke ọma n'ihe hụrụ m na-agwa gị. Ụfọdụ n'ime ha na-abụ na ụmụ ha adịghị eme nke ọma, iwe wezie n'ebe ndị ọzọ na-eme nke ọma nọ. Ọ bụrụ maka gị ụmụnna enwezuru akụ. Ọ ihe isi ike ka m gasị na nwa na-ebute eke na-eji asị gị na Igbo ada afụ onwe ha n'anya, maka na ọ bụrụ na onye a nwere, onye nke a nwere, ihe ya na-adị na mma. Ihe ọzọ m eji wee kọwatara gị ha nke ọma bụ, ọ bụ na ị bịa otu m na gị ji wee nọrọ, oge niile mụ na gị esoro pụọ, gị nwee gonye m mmanya nwụọ, oge niile gị nwee gonye m nwụọ. O nwere ụbọchị ọ ga-abụ ruo mụ na gị soro pụọ, ị ga-ajụ m nwoke ma na-egotekwa mkparị abata ya. Mgbe ahụ sị ka m masị oke ọ maka ọ na-egonyebe m mmanya, ọ maka ị na-egonyebe m mmanya mere ị ga-eji na-akparị m. Mana enwekwu m ego ahụ, ọkwa ifu m iro abatabago. Mfụ ya ọjọọ kịta m ga-eme gị, ụfọdụ nwa ajọ obi ga-emekwa ya. Maka gịnị? Ha na-asịzi ka m fụgodi ka ọ ga-esi wee gaza nke ọma. Ọ ebe a ka ịgwọ ọgwụ na mmadụ ịgbasa nwanne mgba na-esizi apụta. Ọnọdụ adịrọ mma na-ebute ihe ndị ahụ niile. Ndewo. Daalụ Maazị. Etopịa anya bụ nchi ọnụ nnọọ. Igbo na-anụgonu ọnụ mmiri okwu Maazị. Ka m gbakwunyekwu obere okwu anyị ya. Eze ofu ebe ọ bụ sọsọ ofu onye, eze ofu onye na ọsọsọ ofu onye ya akwụnata anara adị mma. Na asị na agbakọ ọnụ wee nyụọ mamịrị, ọgba ọfụfụ nke ọma. Mee na azịza ji adị n'ukwu wee na-akpa ike. Mana ọkwa na agba ọfụrụ a ka apụtazi ụfọdụ ndị wee siwazie n'ọsọsọ ha ma sọsọ fama ga-abụ eze. Maka na mgbe gboo ihe ndị mba ọzọ na-ekwu bụ na Igbo enwere eze,
maka na ọnụ mmụọ bụ na fazuru ka eme n'ife a na-eme mgbe ọ bụ ịkọ ugbo na ụmụ ife ụfọdụ gasị ka eji wee mara ndị so n'ife a na-eme. Mana na agba ọfụrụ nke ọ bụzi ego ka eji ama onye bara aba ma onye zuru n'ife a na-eme. Ụfọdụ ekwe ozikwenụ ka onye rigoro ọ na-azị ekwe ka nwanne ya rigoro. Ọnya bute ilo ji wee karịa. Anya na-akwa na-ekwu na-asị na enwere ndị afọ tara mmiri, enwekwe ndị afọ tara mmiri. Mana ka anyị dosegone nke ahụ n'ụsọ. Gịbụ Igbo inwe ka isi wee fụ ụzọ zikene nwanne gị ụzọ. Anyị na-agbanịkwa ka arapụkwa ihe dịka enwere ndị na-agbanị. Ọtụtụ n'ime ndị Igbo na-agbanị, ọkachasị na ndị Anambra steeti na-agbanị. Ana m ekene unu ndị Anambra. Ndewo. Onye Anambra ya afụ ụzọ ogosi ya nwanne, mana ndị mpaghara Igbo ndị ọzọ ayara eme one ahụ, ndị na-eme ya pere mpe. Agwa ndị Anambra pụrụ ọ dị iche. Ebe a na-ekwu asị na onye a na-eme ka onye agba elu, dịka enwe mbọ dịka steeti ndị ọzọ. Isi na steeti ndị ọzọ na-emesapụ aka na-enyere ndị mmadụ aka sị na ọ dịkwa ka onye a bụ onye Anambra. Amụmaatụ ahụ eji ndị Anambra ama Igbo bụ Igbo, ndị ọzọ mụrụ kene na akọ mụrụ na ya nọ ezigbo ihe ka a na-amụ dị mma ịmụta na ọ bụrụ ajọ ife. Anyị si otu a mewekwenụ ka anyị maka obodo anyị ga-akwụkwanụ. Anyị bụkwa na obodo ndị ọzọ na-enwuru anyị anya ọkụ na anyị na-eme ọfụma agbanyeghị ihe emechara anyị. Chukwu mechie nyere anyị aka anyị wee na-eto. Biko ka anyị hapụkwa ịbụ ndị akpọrọ asị wee na-akpọkwa onwe anyị asị. Ọ bụ na ka ọra m n'ọnụ. Ka emesịa.